Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife onye ọkaikpe mmụọ mmiri afụrụ anya ka unu nụkwa n'ife ekwuru ka esi wee kpee ikpe mmụọ mmiri afụrụ anya n'ụlọ ikpe tata abụkwanụ 24th of April 2026. Unu mana m wetara unu nyaba akụkọ nke bụ na-akọwa na mmụọ mmiri afụrụ anya na ahụ adịghị ya n'ọnụ ụlọ ọgwụ ka esi wee buru ya wee bịa n'ụlọ ikpe nke ndị mmadụ na-ajụzi na ntụ esi wee buru ya bịa na ọ dịghọ mma ọ na onye dọkịta edenwu ha akwụkwọ ka ọ ghara iso bịa n'ụlọ ikpe mbọsị ọzọ ka akpụtakwana ya n'ụlọ ikpe. Unu ya abịakwa ka unu nụrụ ife onye ọkaikpe ndị gọọmenti kwuru na onye ọkaikpe na-eriprezentị ndị gọọmenti Soludo na-akọwa na mmụọ mmiri na-ahụ ụdị ya n'ọdụkwa ka aghụghọ ka ọ na-aghọ n'ọdụ fiti na ọ na-ekwu okwu na ife meziri bụ na-asị na mmụọ mmiri ya kwụrụ ọtọ n'ụlọ ikpe ka e wee jụọ ya na ife o merụ na o mere ya ka ọ na o meghị ya na eziokwu ka asị na mmụọ mmiri ti na oyi eji nwa ọkpịa na-abụkwụla ọtọ mana oyi ekwu nwa okwu ụnụ aka agwanụ ndị udo na-achị mmadụ na-abụ fenyere ya ka o wee kwuru ka ekpekwanụ ya ikpe ya anụnwa ka o zukwa n'ike. Unu nezikwa n'anya unu ya afụ Ekehit nkata ọgwụ iyi ike iyi alụsị agọlụ chukwu dene na-agbapụ ozu afọ na nke ikpeazụ a the only native doctor ya bụ ọgwụ ọrụ ọgwụ 4 days ole 4 days ọ bụ na ọ lehụ ị bịakwa bịa were ego unu ya afụkwanụ onye eze Jesus Father all the men aka na-asụ ụchụ worldwide who you follow matter who you matter follow. Anyị gada etiri mensi a na-etiri anyị ahụ makwọrọ ya mma. Unu nekwa anya o nwere nwa dibịa ọzọ sokwa afa wee ji ụlọ ikpe meziri fa ndị dibịa mmadụ ịnọ akpụ wee je na nnukwu ụlọ ikpe nke e nwere n'Ọka na Anambra steeti. Ya bụ nwa dibịa ka e nyere afịa wee dịka Igwe Lazarus mana ya amazi ya bụ Igwe Lazarus onye ebe ọ bụ na Anambra steeti nke a bụkwanụ nke anyị amahụ. Unu ya abịa nnọọ ka unu garu ka ndị BBC Igbo si wee kọpụta nyaba akụkọ ka esi wee jee kpe nyaba ikpe n'ụlọ ikpe tata na ndị BBC na-akọwa na ife eji wee kpụrụ ndị dibịa niile unu na-afụ obo maka na fa na-agwọ oke ite fa na-agwọ ịchaka mmụọ fa na-agwọ ọgwụ fa na-eje achụ aja na mmiri n'ọnya bụ ife gọọmenti Anambra steeti jikwanụ wee na-amafe ikpe. Mana abịa na nke mmụọ mmiri afụrụ anya mgbe fa kpụtụrụ ya n'ime moto o yiri akpa ụkwụ n'ọkpa onwedị ifefa yiwere ya maọbụ osiripas ọ na-abụ gịnị na-eme ndị udo na-achị na-abalị ya na-atị ya were ọkpị ya gaba ya gaba ije ọtịfa na ọya aganwu fatịta hapụ ya ife a na-eme ebe nke a ya odu nnọọ ka ya atị na mmụọ mmiri afụrụ anya na ọhụ mmadụ ka ọ bụ ọkwọ mmadụ ka ọ bụ na onye ejizikwa maka na ọ dara iwu gọọmenti onweghị ife na-eme ọtị na onweghị ife na-eme ivu ngodu na onweghị ife na-eme dịka ụfọdụ si atị na ọ na-agha aghụghọ ka o si ebikwu aka mgbe a na-aga na-asị ya bụ ife o metụkwu gwa ya n'anya ọ na ọha afụkwụzi ụzọ ọ na-eme ka onye ahụ afụ ụzọ na-ebi aka ife nke a nwekwa ka ọdụ biko charị nwa Mgbafọ na-elukwa anya bụ ahụ ya anya ka ha marụ na aghụghọ ka ọ na-aghọ n'eziokwu ka ọ na-abụ na ahụ adịghị ya mgbe ejikwa ekwu a na-etegakwụ ka a hapụ unu ka unu gakwa n'ife ndị ọkaikpe kwuru ka esi wee kpee ikpe na ka esi wee bugharị nyabụ ikpe mbọsị ya ekpe ya duto na mmụọ mmiri na o ji ọkpịa na-abụ wee kwudo ka onye ọkaikpe gọọmenti gosisiara ife o mere ka o kwuo na o mere ka ọ na o meghụ iwu ha bụ na anyị akwụdo ọtọ ọ na mmadụ enweghị ike ịnọrọ ana wee gụgharịa ife o mere. Ọkwọ nke nnụtị ka m wetara unu udo chikwanụ. E butere mmụọ mmiri afụrụ anya nke ezigbo aha ya bụ Ikechukwu Eze na-aga ebute n'ụlọ ikpe ka ọ zara ọnụ ya maka ebubo dị iche iche gọọmenti Anambra steeti boro ya. Ọkaiwu ya bụ Kingsley Awụka kọwara ihe mere n'ụlọ ikpe. Akpọpụtara ya na kọt taa ka o teke pli nye aka okwu ma ikpe amalịa ka ọ na ikpe amalịa mana ahụ adịrị ya onye ọ na-ji anya ya wee fụ na ezigbo ahụ adịrị ya o nweghị ike ikwunye ọtọ nweghị ike ịga n'ije abịakwuru n'elu aka buba anya n'ime dọk ya ebe ndị a na-ekpe ikpe na-akwụ jọji wee si ka ọ kwụrụ ọtọ ka a gụọla ya ife o mere ka o kwuo ma ikpe amalịa ma ikpe amalịa mana o nweghị ike ịkwụ ọtọ. Jọji wee kwuo dat na n'ụdị ọnọdụ a ọ dịchara mma i subject aka o take pli mmadụ kwesịrị iteke pli mgbe ahụ dị ya mgbe o nwere ike ịkwụrụ ọtọ take pli so maka nke a ka eji wee bugharị anya bụ okwu to 3rd of June ọ bụzie na site n'ebere nke Chineke ọ bụrụ na ahụ adị ya ọ bịazie take pli ya ọ ife mere na kọt taa. Mana ọkaiwu na-anọchite anya gọọmenti Anambra steeti bụ Tochukwu Nweke kwuru ihe ha hụrụ n'aka mmụọ mmiri ahụrụ anya n'ụlọ ikpe. I also made it clear that I still agree with him that he's fit health-wise to
stand trial. I didn't oppose the application for adjournment. Of course, the court has adjourned the matter, but by his own representation, it means that he's not in a bad condition as he claims to be. So that's where we are. So on the next date, we'll be here for his arraignment. Ndị ọzọ bịakwara ụlọ ikpe gụnyere Ekehit Onyeze Jesus na Igwe Lazarus. Cheta na gọọmenti Anambra steeti kpụpụrụ ndị a ụlọ ikpe maka ebubo dị iche iche nke gụnyere igwe oke ite nakwa iwu megidere nchekwa n'obodo ahụ na ihe ndị ọzọ.